GENIIUE ife ihe nchogo gị na edego m ife ihe nchogo gị wee nweta gị ebe a m fụrụ gị taa biko asị m ka m bịa ka ikpere m ekpere na ụmụ ihe ọpịpịa m na-apị ka m pịtakwa n'ego na m apịgo ume kemgbe tisiri sie ọnwụbe ihe mpịta nke dị ya dị na-apụzi apụ ka ime ihe kene m anụ eti na iji ebu ya ka m were ya bụrụ ego ihe ọpịpị ị na-apị ọwụkwa ka ị na-apị ka ọwụ ị na-apịpụta ude mgbada m ji ka o tinyere m ego mgbada kezi ka okorobịa ọma ha ka gị saa ya iwu dinta ọbụla dinta ihe onye ọcha ka m na-etinye ego chekwe yahoo I Wonder Ministry International ebe ọ na-arụ ọrụ gogo ọ bụ ihe anyị na-arụ nwere ihe ọzọ anyị na-arụ anyị na-ebunye ndị mmadụ ike onye mara ya ọ mara n'ike ya wụ ike Jerusalem ihe anyị wụ anyị na-enye ike ọ bụrụ ma ihe ụmụazị ibe gị ha na-abịa every morning na-eburu ego na katọn onye na-apịala obodo ebe ka ọnụ onye ọcha America ofe a na-etere ụmụazị onye ka anyị mere mbọcha ọhụ onye Libado nga anyị pịa ya ozugbo pịa m ibi na onye ka ahụ bara moto si Libado bịawa Naijiria enwedị ihe anyị na-ada eme ekpere nwaanyị o jikwa ma ekpere ekpe nye ha na prayer point anyị gosa ya ọnụ mmiri were hit anyị fesa ya hit m gwa ọrịa ma afọzie ekpere ya gwụ Daddy wire ele ihe ị na-eji apị ya laptop ọnọhịa bute laptọpụ gị na-akọpụsi akụ ngwa meghee ya power pass power ana m ahụ nwaanyị 70 years ahụ ole ka ọ gwara gị ọ dị 70 ka ọ dị my father go deeper daddy gbanye n'ime daddy okay 2 years ahụ fọrọ ka o jiri mee paspọtụ ọ 72 ka m hụ ugbu a asọ wepụrụ 2 years mgbe o megere paspọtụ ka o ji nwee ike gbagotekwuo aha ya ọ Samantha ana m ahụ Samantha kwa Samantha Samantha ahụ onwe ya mmadụ ọlụgodi mana anyị adị iwe ka ha si ọ dị ka ọsụ ọ chọrọ m na ọ chọrọ iji bọọsụ di ya gbazie gị ụmụ ihe ahụ anyway ihe eji etere mmadụ ka a ga-eji atụere gị ya mee ihe eji etere mmadụ ka a ga-eji atụere gị na meghe ọnụ kwuo okwu ihe eji etere mmadụ ka a ga-eji atụere gị ihe eji etere mmadụ ka a ga-eji atụere gị ihe eji etere mmadụ ka a ga-eji atụere gị ị ga-enwe ego ị ga-enwe ego ị ga-enwe ego ị ga-enwe ego ị ga-enwe owo ọ bụrụ sọsọ owo ị ga-enwekwu di every determinational currency wụ ego niile nọ n'ụwa na ị ga-enwe ya PPP ihe mgbọ PPP ihe mgbọ ọ mmi ugbu a ọrụ a ga-arụ ga abụghị obere ekpere na ekpere 500,000 ị transfer 500,000 ị ga-enweta ya times 10 ọsụ nwaanyị etiri gị ego ka nwaanyị ewere akaụntụ nọmba enye gị iji aka gị were ego maka na ihe ngwụwụ a na-ekwu power pass power yes my father power pass power daddy keshiwe matowe anamaka ekesiene m ya bụ nwaanyị anya ihe niile ọ ga na-ahụzi n'ụwa awụ gụnwa ego ya ọ na-asị ihe m na-ahụzi gbawụ werewe
Daddy wire. Oh, him war. Daddy D.O. Oh, him war. Ogende. Sapaka. Hey, daddy. Would you hit that water? Power. Ike. You got town. Ike. You got town. Power. Aka jaba daddy. Chukudiaka. Ihe mbegara gị ugbu a bụ ike ga-eji eburu ụba mana enwede ego ọbụla mmadụ nwetara n'ụwa a na-anaghị ata ahụhụ ma na-enweta ego ọbụla na-ata ha ahụhụ ya bata ya mego slippery si ahụ n'aka gote emejapụ so ihe m jiri were ahụhụ ụwa teke gị n'ime aka na ego ọbụla ị ga-akpata ị ga-atarịrị ahụ ya wụ gịnị aka gị ga-awụzi ị ga na-ataipụzi 10 million 15,000 million. Get happy. Zụbara ha nna m biko iti ha na 500,000 naira na akaụntụ m gba ihe niile m kwuru ugbo esi otu eme nego weta akaụntụ nọmba nye personal akaụntụ tinye n'ime akpa gị fọ ya aka na akpa gị jidegodo ike na ike ha anaghị n'ọrụ rụkwara m Chineke my father did that here gbara onwe ya osi 500,000 naira 002 419 419 21 419 Kiwele na anwụrụ just kiwele na-egoso ma mmanụ nze eji eme ekpele ọnụ agazie mgbe ọ gaziere onye ọ gaziri akpa ya nwe mba Chineke nna onye my father onye m na-arụ n'ọrụ ọ naghị edupụ m n'ọrụ a wee gbakọta ihe o jiri m ugbu nye m ngwanụ m ugwuo Ọkọdịze Nwachukwu majisike ịbụ onye agọziri agọzi ngọzi bụ nke gị ngwanụ ije ọma ya jisike o good luck atụ onye rụọ ya rie ịchọrọ iri ga-arọ onwechi ike ịwa ọkụ daalụ power my father PPP ọ napụrụ agụ ihe ọkpụ n'ọnụ PPP ere commodity apron ndị nzuzu lepron ndị abalị ọghọm dị n'obodo anyị daddy mmiri dị ike gbahụ ike spiritual researcher echeta obi esi ike ndị nwaanyị isi ikpe napụta nwaanyị na-abụ fresh anointing daddy Elijah of our time ọmaragadi nwaanyị ọbụla asa onye ịtụfe m ofe ọnụnụ n'ụka ego na aha na-apụtụkasị unu ga-ala weekend a hapụdala agwa n'aka ndị politiks ya ndị a na-eme ihe elekshọn n'obodo a asa na-edetasị afa ndị mmadụ ndị agha kredit akaụntụ so ka afa ndị buru Afọ mgbe mekọrọ Ojukwu. nwanne mpa gị gwanụ Onye mpa bụ Chijioke Ojukwu. nke tọkwanụ gị Chisom Ojukwu. onye mụrụ mma gị Ụwa dị egwu. ụwa dị egwu ụlọ afọ nwanne mpa gị na-azọ ya aga bụ ụwa dị egwu Afọ nne na nna ya gụrụ ka ọ na-aga. ozugbo ka ebe diọkpala unu Ọ nọ ya na ka obodo ọ nọ ọ nọ n'obodo ọzọ. ka obodo bụkwa n'ihe a ihe a ji ekwuru ihe a bụ ọnwa onye a na-ekpele ekpele ebe ọbụla ọ nọ ka ọ na-erisive anointing ya ịchọzikwa ekwu ebe ọ nọ ọ bụ na ị chọrọ elapụwa oyi ọma ka a na-emere unu ka obodo ọ nọ Ọ nọ Port Harcourt. Port Harcourt ka ihe ọ na-azụ Ọ na-agba ahịa akwa. ọkịrịka ka tọki Bọkin. ọ nọ Port Harcourt azụ agba ahịa tọki A na-ebuputere ya bụ ebuputere ya. ka afa nwunye ya Nwunye ya. Nkechi. Nkechi onye Nkechi Chijioke. ime afa mma nwunye ya ihe na-eme unu na-eme na ụmụ ihe mana onweghị ihe ụmụ nonsense capillary people you say you sabi something but you no sabi anything onye nwekwu ihe onye ama
onye akwụkwọ akwụkwọ obichie niile a n'ishi nna gị ego ọ macha marụ ma nne ya nke nwụrụ anwụ ma mpa mpe na-ajụ oyi gị nwakwu ọ nwekwa ụdị ajụ ị na-ajụ maka ofu ebere ihe nnọọ ị na-arụ nwa ya kara aka ya weta ajụjụ ịmara akwụkwọ ihe eziri anyị ka m na-arụ ihe eziri anyị ka ya na-arụ ma onye ọzọ pụtakwa isi ụtọ ajụọ ya ele ihe kpọrọ ya bịawa n'ụlọ mba ime nke oyirigo fisioterapi nga na-agwọ ndị ara ka oyiri gị igbo bi ebe a na-agwọ onye isi narị dị mma biko si ebe a kpọrọ ya pụọ biko amụkwa m ihe dị ka ọkwa nwanne m nwoke gara ọrụ obere oge ụmụ okorobịa eburu ebulata si na ọ gbụwala ara ụta ara ka ashipita amahụ m ụta ka esi na-etu ya tụka ya ka mgba ọnụ ụkụtụnụ ka ahụrụ ya biko mkpụrụ na ya bịa ebe a ka mma na-enyere ya aka biko nyenụ m aka biko tatiji biko ọkwa maka go mgbaghara bikos iwe otu n'ime nwa m ndị na-eruwere m isi ndị m ji kwara ngwa ọrụ n'obodo a iwe otu nwa m ọ ga-awụ gị jide ihe you don't hasten up to give to me onye m ga-eji elegere gị anya wele ihe mega nwanne gị awụ na o rupụrụ isi nwanne gị lechara anya nwụọ a whole me that the GO of I Wonder Ministry International ya hụ m n'ụzọ kparịa m otu eko m ka ekerekushi kparịchacha m otu n'ụzọ niile wụsa m gafere ma ahụ tụpụ m ọnụ tụpụdụrụ m ọnụ so ndị m na-efe na ndị na-efe m nụ ha chi otu were ara ka ego ya n'ime sikwa n'ebe o nyere m public assault ka ha mee ya public disgrace. Chineke nna m ekwukwere m ekwu biko dadiji o kwere maka ihi mgbaghara ya o mejọla gị biko gbaghara ya biko otu ole agala ayọ m gị na-emewa m ka awụmawa fada ezila m ihe mere na ugbu a ị ga-aga tụọ gbanwe weta 200,000 naira chọtara m otu bọtụlụ fanta chọta mkpụrụ ọjọọ 4 ose ọjọọ 2 chọọ ngwere isi ọcha kekpute isie kechie ya ihe ekwekwele mmadụ hụ ya kpọtụ ya hie ka amara ihe a ga-eme the earlier the better. Ọnwụta ha nwụrụ oziokwu mgbapụ na mgbagharị ego ahụ akwụsịsọgwụ dadijuo gụwa na-ewe kọrọ asụ ote kọsị onye arụ onwere onwe kwụsị ya asụ ka ọ gbakee gwa wụrụ ifere hit ote efepụ mmadụ oto okuru nwa fọma onye ka hit ma ọsọgodo m nyesi ya shi n'isi onwere ihe ọ ga-eme ya n'ahụ ntụli gị weta ihe ndị a mere ka ọsịsọ maka asị eme ngwa ngwa emewere ọdachi enwe ndị agbụrụ ebịa nga ha bịa hụchi ebe abụpụrụ biko ọ kpọrọ ka ekedere n'azụ ụlọ ka mgbapụ n'azụ ụlọ onye nga oyiri Pakistan ndị ara ngwa lele onye a ga-edobe n'ụlọ onye nsọ ọ were ntamụ mebiere m ụlọ nsọ kpọpụ ya ebe o metere buru nkọta ọrịa anya gbọwa ọwa ada nne gị gbọ ya gbọwa ya hụ ma ọwa ada nne gị ngwa ele ebe ọ ga chi nga akpọ n'ihe ụdị ụlọ eze ndị ara pepe okorobịa ọma ara acha m ụcha chasara ya ara mbọsị ọzọ gị hụ onye tere mmanụ gị mechiere ya ọnụ ibi ga-ada gị very soon. Gị na-eweta 200,000 ara ga-agbagide otu gbafe ya na the next world. Aga m aga itigre na ga-Pakistan dakwa ogwe rie shi ọ na-anaghị m ayị ara Chike bịa na were anyị zazapụ ụkwụ ara nga
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.